ekelekwa m unu kunji nọ anyị ga-ezumike chi ya azụ ama m na ibi n'oche ga ebe ahụ na-eche ka anyị chi ya ka ịnụ ihe mere nwoke ji bụrụ nwoke ekelekwa m unu ya bụrụ ugbu a ka ị na-agba ihe onyonyo gị ihe a bụ ụtụtụ ọma n'isi mbido TV isiokwu ga anyị ji bịa n'ụbọchị nke taa si kedu ihe mere nwoke jiri bụrụ nwoke mụ na Maazị Michel Amaechi nọ nnọọ n'ebe a n'ụbọchị nke taa wee na-eleba isiokwu anya ọ sị na ọ ga-agwa anyị eme nwoke ji bụrụ nwoke biko dịka iji gwa anyị na mbụ sị na akụ na ụba na ego abụghị ya mere nwoke ji bụrụ nwoke biko mụnwa na ndị na-ekiri ha chọrọ ịma ihe mere nwoke ji bụrụ nwoke tiwazi isi aka isi gbaa nke onye ọbụla taa dịka ajụjụ gosi wee dị ihe mere nwoke ji wee bụrụ nwoke dị ọtụtụ ị na-anya asị ka eweta n'akwụkwọ nsọ oge okike kere ụwa bụ Chineke ọ sị ka anyị kee mmadụ dịka oyiyi Chineke wee kee nwoke wee nye nwoke wee wekọta ihe niile nọ n'ụwa wee ranye nwoke n'aka wee sị nwoke ihe niile nọ n'ụwa n'aka gị ka m na-enye ya ebe ahụ ka ịbụ nwoke si wee bido maka ebe Chineke wekọta ihe niile nọ n'ụwa ma nke ekere eke ma anụmanụ ma anụ bi n'ọfịa ma azụ nọ n'ime mmiri ma nwaanyị ma ihe niile wee ranye nwoke n'aka nke ahụ egosi na ihe nwoke bụ n'isi ebe a ka o bidoro maka na ikwuo nke ukwu ikwuo nke nta wee werezie nke nwaanyị wee nye anyị nwaanyị ma nọọ nsogbu ebe ahụ ka nsogbu anyị bidoro mana ọ bụrụkwa na ụmụ nwaanyị bụ nsogbu mana nwaanyị bụ ihe nyere anyị ha nyere anyị na-achịkwa achịkwa ebe a dịka m si ekwu ụmụ nwaanyị unu aghọtaghị m maka ọ bụrụ ihe a ji maka ya bịa mana ihe m na-ekwu bụ na ụmụ nwoke bụ ọtụtụ ihe n'isi dịka o si wee dị n'akwụkwọ nsọ akwụkwọ nsọ wee kwuo sị na nwoke na-enweghị ike i-provide to his family na ọ dị more than infidel o so na ihe mere nwoke ji eji wee nwoke maka ọ bụrụ na ị nọrọ ụtụtụ ịsacha ahụ ịpịacha ike nọrọ ana ị naghị apụ onweghị ihe ị na-eme ọ nwoke ka ị bụ mba nụnụ ọ chifo ịkwado pụọ jee kpata ego weta ihe ihe nye ezinụlọ gị nne mana ọ bụrụ na ị na-eme ịsacha ahụ ịkwado nọrọ ana na-arahụ sọ ụra nwanne ọ bụrụkwa nwoke ka ebo ọzọ dị ka ibie ọ bụrụ na ịkwado pụọ apụ ijesie bata o nwere ihe a na-eme gị expect iji wee bata ụmụ gị ya nọ na-asị papa oyoyo dadi oyoyo then ịbata isi ha ihe aka n'isi ha nwere ike bụọ gị ọnụ sị na ịbụ ha nna ka na ikwesịghị ịbụ nna ya mere ihe nke a so wee bụrụ ihe nwoke ya eji wee bụrụ nwoke ịpụ apụ ịchụta ego chụta ihe gị na ezinụlọ gị ya eri nke a bụgodo ofu nke ọzọ wee bụrụ ihe ọzọ na-eme nwoke ji wee bụrụ nwoke o nwere ike ị nọ na-eme ọfụma anọkata inwe nsogbu onweghị onye ọha dara o nwere ike bịakwasa gị ọnwa bịakwasa gị ọ bụghị ya n'ụwa gwụna onweghị onye nọ n'ụwa a ọnwa anaghị abịa mana ka isi wee mee gịnị ka isi wee handụlụ onye nwa bụ ọnwa bịara gị ka isi wee daa wee mee gịnị wee binikwa maka na onye na-agba ọsọ gbagide ọsọ daa gịnị ka ọ ya eme o binikwa gbara na-aga mana ọ bụrụ na ụkwụ kpọọ gị daa n'ala ịtọbiri ebe ahụ ịbụ na mmiri erie gị otu ahụ ka ọ dị na ndụ nwoke ọbụla nwoke ọbụla abụ nwoke ị na-aga ụkwụ kpọọ gị daa bini mme gịnị gbabakwa ọsọ maka na ọ bụghị ebe a ka ụwa gwụrụ ndị oyibo si the downfall of a man is not the end of his life ọ so na ihe mere nwoke ya eji mee gịnị wee bụrụ nwoke maka na ọ bụrụ na ị na-agba mbọ inwebeghị nsogbu iche na otu a ka ụwa dị ihe a na-aga mgbe eji ama ihe nwoke bụ ma ụkwụ kpọọ gị daa ibinikwa
oge ahụ ka eji eje ama na ewu nwoke. nke a o kwesịghị ka m bịa kwue na ọ kọwara ya ọfụma, unu nọkwu na ọ kọwara ya ọfụma, mana o nwere ihe na-agbagwoju m anya. Ama m na onye ọbịa m Maazị Amaechi Michel ga-eme ka o doo m anya ọfụma. O nwere ndị na-asị m na m abụ nwoke bifo na mbụ nọọ ntị ma alụọ nwaanyị nọọ mgbe ahụ ka mma nwoke. M sị ka m jụọ ịlụ nwaanyị ọ na-eme mmadụ abụrụ nwoke? Mba, onye anwụ na ibe ya efuna. Ọ bụrụ na ị nụrụ nwaanyị mere n'iwu nwoke. Ihe m ji asị na ọ bụrụ na ị nụrụ nwaanyị mere iji wee bụrụ nwoke, echetara m ofu nwoke nwa maazị maha akpa afọ ya, ama m onye ọ bụ, ịbịa amụ ya dịka nwoke na ezinụlọ ha, mana ọ nọrọ ebe ụmụ nwoke ibie na-akpa nkata, ọ ya ekwu ọ ya atụ, o nwekwaghị atụmatụ ọ ya eweta ọ ya okwu ọ baa uru, ọ ya kwughị ekwu okwu, o nwekwaghị ihe anyị na-eme n'ezinụlọ o so eme. Ọ nọgidekwu asị ka eje nụtara ya nwaanyị, si je nụtara ya nwaanyị. Ihe ọ ma bụ chijie ya na nwunye akwakpuo ya. O nwere nke ụbọchị ya na nwunye nọ na-eme biko amara ma ọdụkwa ma ọ dụchakwa mma. Ya na nwunye bakwuru asị ka esoribe ihe nsori, ọ mebe tiwe mkpu sị na mamịrị na-agụ ya, asị anya mee gịnị ya nyunye n'ime ebe ahụ. Ọ bụ nwoke ka ị akpọ onye ahụ, asị ya nyunye n'ime ebe ahụ maka na ọ maghị onwe ya. Ọkwa nwaanyị ka ọ nụrụ ka ọ na ọ bụrụ nwaanyị? Anụtara ya nwaanyị, nya mee gịnị di na anya ha amụọ ụmụ, mana ọ bụrụ nwoke. Ihe ndị ụmụ nwoke ibie na-eme ọ dị eme nwunye. Ọ bụrụkwa sọsọ nke ahụ, o nwere nwoke nwere ike ịnọ ma isi adịchana ya mma, ọ bụrụ na netwọk ya na-apụ na-abata, ije nụta nwaanyị nụnyere ya. Ihe onye dị otu ahụ ihe asị na nọọ nwoke ka ọ bụ onye dị otu a. Ndị ụmụnna na ụmụnne na-akpata na-enye ọ na-eri, ọ nọghị na ọ na-eje ugbo, ọ nọghị na ọ na-azụ ahịa, o nweghị nke ọ na-eme. Ihe ọ ma na ọ nụrụ nwaanyị, ụdị onye dị otu a ihe asị na ọ nụrụ nwaanyị. Ụdị onye dị otu ya asị na nwoke ka ọ bụ. So ịnụ nwaanyị ahụghị ya gosi na-ebu nwoke. Mana oso ihe m meji asị na oso maka na ọ tụwa nwere nwaanyị ime, maka na ọ tụwa nwaanyị ime mụta nwa ahụ ọ mụta nwekwa n'ike baa uru in the future. So anyị asị na ya agụnye somehow, mana ọ bụrụ na nwoke ka ọ bụ. Maka na asị na napụgogo, maka ihe o ji agbagoju m anya bụ na asị na nwoke kpatacha ego rụọ ụlọ ma ya alụọ nwaanyị, a na-ele anya na ọ bụ nwoke. Onye ka m si m jụọ gị, ịlụ nwaanyị oso ka ọ bụ na ya mere mmadụ ji bụrụ nwoke kpọmkwem? Ịnụ nwaanyị so, nwoke ịnụ nwaanyị so iji wee mee nwoke ka ọ bụrụ nwoke. Otu a esi sami ya, ama m na o nwere ihe ọ ga-akụnye na ndụ mmadụ, maka ọ ya onye ga-anọgo ọgụ afọ 20 maọbụ 20 maọbụ 40, okwu bụ okwu na ọ ga-alụ nwaanyị. Echetara m oge m anụbeghị nwaanyị, nwanne nna m ruo ofu ụbọchị ya akpọọ m ya asị m, Amaechi, ị ma na edo responsible. Ọ sị m na mmadụ responsible. Nsị mụnwa ya sị m na mmadụ responsible. Nsị kedu ihe kpatara m eji udo responsible? Ọ sị na m anụghị nwaanyị. Nsị mụnwa adụ responsible. Ọ sị m maka na m anụghị nwaanyị na m adụ responsible. M wee sị okenye maka m anụghị nwaanyị ka m eji udo responsible. Okwu ahụ ọ gwa m wee duo m dịka ntụtụ n'ahụ, ya mee m pụọ, jiri ike pụọ, maka na nọ na-eme na ego dị na nwee ihe mgbe ọ na nji chọọ nụọ nwaanyị, mana ọ ma na oge nwoke na-aga, maka na ị nwere ike nụọ nwaanyị oge ị kwesịghị ịnụ. Ama m nọ na
iji ozigbo okwu n'ọnụ mana ọ ga-amasị m ka ndị probere ezumike anyị ji ya ihe anyị kpụ n'ọnụ ikwutọpụ ya ọfụma ịkọwara ha ihe dị iche na nwoke ahụ ji ego kpata akụ na-alụbeghị nwaanyị na nwoke ahụ ji ego kpata akụ lụrụ nwaanyị biko nọkwa n'ebe a na-aga n'ebe ọbụla ka anyị ndị probere ezumike anyị na-abịa